Onye meri na rekele anu mara n'ọnya gbalaga okoko mikomi oke duru igwe omerụbọsị ọkọgwụ oke chi oke mmụọ agheri ihe ịna-eme mgbe onye iri dike Chineke m nara ekele Chineke m nara ekele ebe mgbe onye iri dike Chineke ana m ekele Chineke m nara ekele ị na-eme m asịsị ejeneje ị na-eme ihe asịsị emereme ị na-ekwuru ụmụ gị onye nwe m ana m ekele Chineke m nara ekele ebube mbeku mbeku mbegbo dike m ana m ekele Chineke m nara ekele marvelous Jesus Chamana bemma, chamana nyenduwe, dike mana bekele. Ebole tuzatu, alu bekele dio. Otise manu chapu na banare kele. Ai. Marvelous group na nyake kele dima. Marvelous group na nyake tuto dima. Chineke ana m ekele Chineke m nara ekele Azari wakele Chineke nara ekele Chineke m nara ekele Chineke m nara ekele Eze nara ekele Chineke m nara ekele aga m ebuli aha ya Glory family, you have the floor now. Glory family, we're waiting for you, please. Are we trying to save time, Bikonu? Glory family, please step forward. Then favor, please. Assemble outside, do not waste time. Favor, follow, assemble outside and wait for your turn. Glory, please start coming. Behind the baby, Onya ina turaja boke mo. Behind the baby mo. Onya ina turaja boke mo. Glory family. Glory family. Arise and shine. Arise and shine. Glory family. Glory to your name, Jesus. You alone is worthy to be praised. Oh, Adonai. Yaina mepanu biemo. Oyaina churaza bokemo. Ewaina tiri chukubu ebumo. Chukwaina tiri ebu abokemo. Yaina butere ya nelota. Aboko nyine di ma. Onyo nyine na rodinye. God of harvest na rodinye. Glory family jabia ni rodinye. Chinari ajomokiye. Chinari ajomokiye. Glory family jabia. Oke mo ribonye. Them grace ukwije. What do glory family na bia? What do wana bia ni ruchubu? Wana di ruchubu aja. Hey, God of St. Stephen say.
show me. God of glory family. When you nebuli elu to the anta. Glory family. Them grace ukwije. Yana glory family na bia. Makana ekele dike na komere. Ika di ibozo. Eto onya kidi na kogoro. Ogwabaza tinye mburusi. Ebubedike. Anya sinyala bojije noko. Iya ina mebi hemwa. Onya ina chura jaboke mo. Chura jaboke mo. Chau jira kanabo mere mi hama. Aga me wera kanabo nye ihonoru. Chau jira kanabo mere mi hama. Aga me wera kanabo nye ihonoru. Nye ihonoru. What is it? Aga me wera kanabo nye ihonoru. Ezi Chineke mo odogwu nwoke, Chioma me odogwu nwoke, eze mo onye na-eme mma, odogwu ekele m gị, Chioma nara ekele, ebube nara ekele, Chioma nara ekele, eze ndị ezele, Chioma nara ekele, odogwu nwoke. Egwu ọbụla ị na-agụ, Chukwu na-anara ya. Egwu ọbụla ị na-agụrụ Chukwu na-anara ya. Ihe na-ele anya obi ji nye ekele. Ihe Chukwu na-ele anya obi ji nye ya ekele. Egwu ọbụla ị gụrụ Chukwu, Jehova na-anara ya. Odogwu odogwu me, odogwu odogwu me, odogwu odogwu me, odogwu na-ele, odogwu me, odogwu me, odogwu me, odogwu nwoke, Chioma me, oh Chioma me, oh Chioma me, Chioma nara ekele, Chioma nara ekele, Chioma nara ekele, Chioma nara ekele, ebube olumekele, ebube olumekele, ebube olumekele, ebube olumekele, yo koko, yo koko, yo koko, yo koko, yo. In the house of sensibles, I didn't ekele tao. Ebube nara ekele mo, Chukwu nara onyinye mo, eze nara onyinye mo, Chukwu nara onyinye mo. Nwaka maka nwanyị mma. Oya konaza, yenna boya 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 konaza. Favor family, I trust you. You will not waste time. Please, Favor family, you have the floor, please. Step forward, please. Favor family, it's your turn now. Please, Favor. band special numbers. Yeah, we did. Favor. Pani yo koko, ayo. aladi marama, ebedi anya, ebedi sobi, ane ukiye, nuru abuta.
nọ n'ọgbọ abịara ka inye Chukwu ekene o n'ife ọ na-eme n'ọbalụba onye ga-eme ka Chukwu si eme eyi onye ga-alụ ka Chukwu si alụ eyi ndị fevọ nọ n'ọgbọ ndị fevọ nọ n'ọgbọ che telebe ncha telebe Fadeyi Igbobi Alamde marama ebe dị anya ebe ndị fobi ọ na-enwubi ihe nụrụ abụ ụtọ ha na-abụ mkpụrụ Jizọ alenye ya ekele Haleluya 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 Hallelujah. Amen, amen. Amen, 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 Listen, Jesus Christ bụ n'omemma ja Jehova ọkwa gị mere nwanyị atụrụ ime Chukwu bịakwa nara ekele Oweh Jesus Christ nwoke dị mma ifi mere asọgbu enume alịlụ na asọgbu enume ifi mere rem mma na-arụ Chukwu bịakwa nara ekele Oweh ife wee jekwa eme o mekwa eme omena eme o mekwa eme ije Jesus onye banyi Jesus onye banyi ọ na-asụkwa Igbo ọ na-asụ Kalaba zigiriwe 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 asị m oji nke m eje na nke ya na nyiji ya aka anyị ejeghị maka ndị agosiri ike n'ubi o nwere aka engakpọ ihe ukwe eme ọ bụrụgodi na aha iwe Chukwuma ịbụ uwe onye isi ụdọ imeriwo ọ bụrụgodi na aha iwe Chukwuma ịbụ uwe onye isi ụgbọ imeriwo ọ bụrụgodi na aha iwe Chukwuma ịbụ uwe onye isi ụgbọ imeriwo ọ bụrụgodi na aha iwe Chukwuma ịbụ uwe onye isi ụgbọ imeriwo ole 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 ole
mo mere mamana okaka mere mamana olebe kama olebe kama olebe It's not the turn of Assurance family. Assurance family. Blessed assurance, Band over to Jesus you. is mine. What a fortress of glory divine. After them, mercy And and of follow, please. salvation. Themselves, please. Fortress of Assurance love, family. what of the Spirit, watching His blood. This is my story. This is my story. This is my song. Praising my Savior. Praising my Savior. All of the Lord. This is my story. This is my story. This is my song. Praising my Savior. All of the Lord. Ihe Chineke ya bụ na marana. Chineke agaghị ekwe ka ihere mee. Ihe Chineke ya bụ na marana. Ihe Chineke ya bụ na marana. Ọ gaghị ekwe ka ihe na-eme m. Ihe Chineke ya bụ na marana. Chineke agaghị ekwe ka ihere mee. Ihe Chineke ya bụ na marana. Chineke agaghị ekwe ka ihere mee. Ihe Chineke ya bụ na marana. Chineke agaghị ekwe. For you. Ihe Chineke ya bụ na marana. Chineke agaghị ekwe ka ihere mee. Amara m onye nwe m. Amara m onye nwe m. He's the God who never forsake his own. Amara m onye nwe m. Amara m onye nwe m. Amara m onye nwe m. He's the God who never forget his own. Amara m onye nwe m. Amara m onye nwe m. Amara m onye nwe. Amara m onye nwe. He's a God who never forsakes his own. Amara m onye nwe. Amara m onye nwe. Amara m onye nwe. He's a God who never forsakes his own. Amara m onye nwe. Amara m onye nwe m. Amara m onye nwe m. He's the God who never forgets his own. Amara m onye nwe m. I never see the righteous forsaken, nor he see his beg bread. He's the God who never forgets his own. Amara m onye nwe m. Amara m onye nwe m. Amara m onye nwe m. He's a God who never forsakes his own. Amara m onye nwe. Ihe anyị na-emekwa n'ọbụ ihe mmụọ, ihe anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Suore m ya, suore m ya. Egwu anyị na-agụkwa na ọgwụ egwu mmụọ, ụdọgwu anyị na-agụrụ egwu a bụ oke mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Onye anyị na-achụrụ aja, Oke mmụọ. onye anyị na-achụrụ aja, Oke mmụọ. onye anyị na-achụrụ aja. Oke mmụọ. Oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, oke mmụọ. Onye anyị na-agụrụ egwu a, onye anyị na-agụrụ egwu a, onye anyị na-achụrụ aja, onye anyị na-achụrụ aja. Eluigwe na-etokwa gị, eluigwe si na Chukwu dị mma. Anwụ
unu tutu ọnwa na-abalị isi n'ọdịmma kpakpando kpakpando nke igwe anyị na-esi na Chukwu unu ndị jiri ọbara sacha bịanụ ka anyị nye ya ekele ka anyị nye ya otuto n'ọdịmma ezi nwanne ọ dịrị obi m mma haleluya onye kwere Jehova ga-adịrị ya mma haleluya onye kwere Jehova ga-adịrị ya mma haleluya amen. Let's go. Oya heyo listen mgbọrọgwụ m adịghị gidigbam gidigbam ibu mgbọrọgwụ m adị kamgbe kamgbe Ibu mgbọrọgwụ m adịghị gidigbam gidigbam ibu mgbọrọgwụ m adịghị kamgbe kamgbe ibu mgbọrọgwụ m okike adịghị gidigbam gidigbam Ginger. Ice. Mercy family, please march forward. Mercy family, please. It's your turn now. Listen. Over to you. Jesus. Mercy, please. Anọlọdụ n'akwụkwọ ya ka o ziri anyị ụzọ takọ na-eguzo n'etiti ya ji nwayọ na-asị bịa zukọ nsọ ka ga-abụ naanị ọṅụ obi anyị ga-abụ n'ike nke ndụ Jizọs kwuru ebi anyị na gị ga-ezukọ ijekwuru Jizọs n'ihi nke sacha asawo n'ọbara watụrụ uwe gị dị ọcha na-ewu ka asawo n'ọbara watụrụ asawo n'ọbara ị na-asacha obi uwe gị ọcha na-ewu ka asawo n'ọbara watụrụ ebili mmiri nke ndụ na-amagharị wineche n'ihe niile emebiwo ụkọ ọtụtụ ngọzi gị n'otu n'otu ọlụ Chineke lụrụ ga-eju ga gụkọ ya gụkọ ngọzi gị n'otu n'otu gụkọ ịhụnanya Chineke gụkọ ngọzi otutu ọlụ Chineke lụrụ ga-eju ga anya. Listen, agabigala m oge agba nke okwu Jizọs I see Jesus nụrụ agwa nke m anụwo m banyere ngọzi ka ị na-enye ọra n'efu biri ngọzi na-etute ndụ igokwe zokwasị igokwe zokwasị anụwo m
bara nefu biringo zine tutenu bigo kwe gozo kwa sibe bigo kwe gozo kwa sibe. When you want you will sign your anointing. When you will sign your anointing. When you want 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 you will sign your anointing. Di mesi ge fe fere lawa. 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 When you want you will sign your anointing. When you want you will sign your anointing. When you want you will sign your anointing. Abato bi ogu. Abato buara. Abatara be wanya ka anu akwa nwa. Abata yare ma. Wakati na me ma abole jugbe bube iye bube. Wezabata. Abato bi ogu. Wezabata. Abato buara. Abata be wanya ka anu akwa nwa. Abata yare ma. Wakati na me ma abole jugbe bube iye bube. Whoa, what a day, what a glorious day. Now we have to call on the Vicar's group. Yes, the Vicar and his group. And I know nobody wants to be left out. I don't know. The Vicar's group is next. Yes, you are free to join. Everybody is called on to join the Vicar's group. Vicar, sir, anybody who does not follow you, I will know they don't love you. I'll be watching. Camera, where are you? According to your knowledge and your will for me, what you say you've done, I just need to align you. Because you are not a man that changes your mind. If you don't join Vicar's group, no more Holy Communion for you. No more Holy Communion for you. If you don't join Vicar's group. You do not lie, you do not fail. What is that for you? Man, go back to your place. It doesn't exist. It can never exist. There is something that makes me come into your presence. And it's something that makes me come into your presence. My helper, my helper, my helper. There is something that makes me come into your presence. My helper. Oh, where you mere, Jipiani Ruki Jesus, Onyiyaka. Do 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 do. Wongre yo menem jibiani rugi chine nyudo Onyiyaka. There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper, my helper. There is something that makes me come
your presence, my helper. O nwere ihe o mere ji bịa n'iru gị Chinenye udo. O nwere ihe o mere ji bịa n'iru gị Chinenye udo. Onyinyaka. O nwere ihe o mere ji bịa n'iru Chineke. Onyinyaka. Selebe. Kedu ihe m ga-enye gị o Chineke, ọma mma zuru arume? Kedu ihe m ga-emere Chineke, odogwu na n'isi me? Onye ga-akọ n'ezọma Chineke, ọma ka m ji bịa n'iru gị Chineke mo, abụ otuto ka m jiri bịa n'iru gị. Ndị St. Stephen soro m na-eto ya, ọ dị mma. Soro m tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke bi ya, aga m akọ ihe Chukwu mere m n'elu ụwa. Ịhụnanya Chineke karịsịa, soro m too Chukwu mgbe niile mkpọgụrụ gị. Ị na-aza m ele ya anya n'azụ, n'ime mkpagbu ọkwa mkpọgụrụ gị, ọkwa ịzara m. Ịmama ya dị ebube. Ịmama ya dị ebube. O mewo ya, Jehova Jaire mewo ya, agụ na-eche mgbe mewo ya, o mere ya n'oge ya, Chineke mewo ya, o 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 mere ya n'oge ya. Thou art worthy, O Lord. What do you go do? Receive glory, honor, and power. And power. All was created. All things and fall and pleasure. And you are and created. Another adult harvest done and dusted to the glory of God. Please, can we give a clap offering to Jesus Christ? Just like I said earlier, it's not our right. It's just a privilege we're enjoying and the grace of God. I told you that the rain that came is just shower of blessing. And we can see what happened today. So, to God be all the glory. So please, all the groups, send to us in the accounts office 3 representatives. 3 representatives. And after the church service, the canopies are burning up. They're active. So you go there, go to a canopy, go to a place of entertainment, and relax and enjoy the day. Because it has been a very wonderful day. So don't be in a haste to go, because all the groups have really prepared for their members. So I thank you, and may God bless all of us in Jesus' name. Biko ka anyị kọla Jizọs aka.
On your behalf, I thank the Harvest Committee, ably led by Nwaogu Usuala. You and your group, thank you. Thank you. You did very, very well. And we pray that the Lord will reward you abundantly in the name of Jesus. Please listen to the following notices. Very, very brief. Yaba Archdeaconry Women Prayer Meeting comes up tomorrow. Venue, St. Francis Anglican Church, Oweh. Time, 5 p.m. Please, our women, make sure you represent us very, very well there. Also, ransom possession will be coming up on Tuesday, 7th October, here in the church. 4 p.m. is the time. Please, women, come fasting. Yaba Archdeaconry Quarterly Meeting holds up on Sunday, October 19. Venue, St. John's Anglican Church, Onike. Uniform, white and green. Women, please take note. From October 25 to 27, there will be Parish Women Conference. Parish Women Conference. Activities are visitations, outreach ministrations, good morning, Holy Spirit, etc., etc. There will also be thanksgiving and singing of various songs. Please, women, prepare very, very well for this conference. And the Lord will bless you in the name of Jesus Christ. I have some rosters here. Owners, please collect them. But thank God, Onyekaba. Thank God, Onyekaba. Mr. Gabriel Nwosu, I saw Nancy. Mr. Gabriel Nwosu brought Tio Okafor. Tio Okafor. Give this a blessing, one. Emma Anene. Emma Anene. Bible study host tomorrow, Monday at 6 p.m. Venue conference room. Please make sure you attend. Also, Moment of Blessing, a revival program, comes up here in the church on Thursday from 9 a.m. to 12 noon. Please let us patronize this program. We all know that 40 days prayer and fasting is going on. Notice number 21. Please, I'm appealing to all our members. Make sure you attend. But take note, there will be Power Night on November 7. Power Night. Next Sunday, October 12, will be same forth for Mr. and Mrs. Godwin Okeke. Mr. Godwin Okeke and Mrs. Miriam Okeke next Sunday, October 12, during 7:30 service. Please prepare to come to church next Sunday. Bands of marriage between Ebubechukwu Okafor and Miss Chisom Esineze will be coming up here in the church October 11 at 10 a.m. Also, wedding between Gabriel Nwosu, our choir chairman, and Miss Nancy Chinelo Ugu, a member of the Guild of Steward, comes up on November 15, Saturday, November 15, at 11 a.m. Is there anybody who knows any impediment alleged to these two weddings? Please inform the vicar. This is second publication. We know that our brother, the Venerable Peter Ajayi, is bereaved. His mother has joined the Saint Triumphant. Thursday, October 30, there will be a service of songs at Christ Anglican Church, Iyana Custom,
Ogunbode, New Ife Road, Ibadan. On Friday will be the burial proper, Friday, October 31 at 10 a.m. Also at the same church. Please, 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 we are going to support our brother. I want the church to take note. And our brother, the Venerable Peter Ajay, has given out envelopes to some of us. Please make sure you support him for the burial. Baba Ajay, some voices are saying, if you can forward your account number, so that those that will not be there can also reach you. Thank you. Sir Uche Wankwo, you and Ofasia, come. The Christian men, this is a season of celebration. They want to put smiles. The faces of some people. I would like Sir Uche Wankwo and Ofasia to talk to us very, very brief. It is better said by them than me. They know the full package. The extent me, no, I'm a brief human being, so that I will not limit you. Thank you. God bless you. Church, praise the Lord. Hallelujah. The Christian men of this church have come to a point where we say, what to do something extra by seeing some indigent members of this church and give them some support. So now we finish up the discussion, but I, the chairman, have supported it. I said by November, this October, November, toward December, about some of these church members will be given to Christian men when we support them. Beyond that, our plan is that some people are not good, some families cannot do their school fees very well. This will come in the pipeline. Those people who cannot do one or two things for the school, they can write to us and we can take it from there. Church, praise the Lord. Praise the Lord. Kelenu Giovanni Hinodemma. Always some time ago, I think in a bulletin and I go kwalia, as the chairman said. But now the committee have come up with modalities because I be overwhelmed because I'm in a place like this. So I see that we are going to go through the societies of the church. Rising Star, Christian Hope, EFAC, AYF, YMCA, YWCA, and others. You should forward to us two names from your group. No matter how they qualified for this program. Like he said, when some families that now they cannot pay school fees for their children in school, maybe undergraduates, even transport going back to school is difficult. So let's see how we can subsidize, even if we are not paying everything, how we can subsidize them. So please, you look inwards and they qualify for this program. Okay? Please don't just forward any name to us. Make sure not only they qualified and they deserve forward it to us, so that we will take it off from there and only one gonna go and Jesus. Sauche Wankwo and Ofasia, you're going to receive names. You sit down and scrutinize and make sure that those that merited whatever you're planning are those you will attend to. Thank you. God bless you. Praise the Lord. We have two families that are coming to the altar.
Please bear with me. Birthday, Mr. Osita Mechi, his family, friends and well-wishers. Please, virtuous women, join them. There's no time. Please, virtuous women, those that swept the house of God, and Mr. Osita Amechi, the entire family, friend and well-wishers, please come now. Band, over to you. Band, are you not there? Very, very quickly. The service not over now. Amen. Onye na-eme mma anyị na-ekele gị ọnụ anyị juru n'ekele ebi mere ka ndụ fọrọ ya ọnụ ya juru n'ekele Chukwu ana m ekele gị ebi mere ndụ fọrọ ya onye na-enye ndụ ọnụ na-ekele gị ọnụ ya juru n'ekele ebi mere ndụ fọrọ ya Chukwu Osita ọnụ na-ekele gị onye na-enye ndụ ebi mere ka ndụ fọrọ ya ọnụ ya juru n'ekele onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma le onye ọma onye ọma eze Jizọs Jehova bụ onye ọma Jehova bụ onye ọma Virtuous women, onye na-enye ntị bụ onye ọma onye ọma na-enye ntị Jehova bụ onye ọma igbe na-eche ndụ bụ onye ọma onye ọma juru obi ebighị ebi eluigwe onye ga-echere m eluigwe agwanụ Chinenye ndụ ihe o mere dị m mma onye ọma onye ga-echere m eluigwe agwanụ igbe na-eche ndụ n'ihe o mere dị anyị mma onye ọma Jehova bụ onye ọma Jehova bụ onye ọma Jehova bụ onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma. Ka anyị kpere Chineke. Onye nwe anyị na Chineke, anyị na-ekele gị n'ebe oru gị bụ Osita Amechi nọ, bụ onye jiri afọ ọhụrụ wee chọọ mma wee bịa n'iru gị ịchụ àjà. Anyị na-asị gị nara otuto n'aha Jizọs. Chineke, afọ nke ị mere ka ọ zọbanye okwu n'ime ya gaba afọ agamniru, afọ ahụike, afọ ọgwụgwọ nsọ ma ya na ezinụlọ ya n'ikwu na ibe n'aha Jizọs. Ịkwa akwa na iriju agaghị abụ oke unu n'afọ a n'aha Jizọs. Ogologo ndụ ka Chineke ga-eji wee mee ka afọ ju gị n'aha Jizọs.
ebe niile ebikwasị aka ịchọ ọdịmma n'ihi na Jehova bụ eze ị ga-achọta n'aha Jizọs. Onye nwe anyị na-ekele gị n'ebe ụmụ anyị ndị a nọ, virtuous women, bụ ndị bịara n'obi nsọ gị wee doo ya ọcha, anyị wee nwee ike ịbịa ebe a na-ekpere gị. Inyere ha mara ime nke a otu ọnwa ka ha na-abịa ha kpọbigo ụkwụ na nkume. Onye nwe anyị na-ekele gị. Ha esitewo n'iji ozi wee wepụ iru inyi n'obi nsọ gị. O nwere ebe ọbụla iru inyi nọ na ndụ ha, o nwere ebe ọbụla nrịanrịa nọ na ndụ ha na ezinụlọ ha, maọbụ ihe isi ike site n'iji ozi nke a, anyị akagbuo ya ebi ebi n'aha Jizọs. Oge ọzọ gere unu n'aka iji ozi nke a, Chineke ga-enye unu amara ije ya n'okwukwe na nsọpụrụ, ụzọ ọ ga-eme ka ngọzi Chineke na-abara unu ụba n'aha Jizọs. Ka onye nwe anyị nara aja unu chere n'iri ya, ka o si otu a mee ka ebe nzọcha ọkụ unu na-ejupụta n'ihe onwunwe ụbọchị niile nke ndụ unu, ka obi unu na-ejupụta n'ọṅụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Thank you. God bless you. Mama dịrị gị o Chineke, mama dịrị gị onye ọma. Mama dịrị gị Chineke, mama dịrị gị onye ọma. Ekele dịrị gị o Chinenye ntụle, mama dịrị gị onye ọla ebube. Mama dịrị gị Chineke, mama dịrị gị Chukwu ịbụ onye ọma. Ịbụ onye ọma, ịbụ onye ọma, ịbụ onye ọma, ịbụ onye ọma. Ịbụ onye ọma, ịbụ onye ọma, ịbụ onye ọma, ịbụ onye ọma. Mr. and Mrs. Gospel will be enu si Chineke jiri nwa ọhụrụ wee chọọ ha mma, emewo nwa baptizim. Ha ga-abịa ugbu a ikele Chineke, ha na ndị enyi na ikwu na ibe. Mrs. Melody, ka anyị na-anụ olu gị na-aga n'iru ka ha wee gbagote. Ha na-arịọ ka chọọchị duru ha wee bịa. Onye ọla ebube, onye ọla ebube, ha na-arịọkwa ka favor onye ọla group duru ha ebube wee bịa. ndewo. Onye ọla ebube, Chimi bụ onye ọla ebube o, onye ọla ebube ndewo. Anyị na-enye gị ekele o, onye ọla ebube Chime, onye na-enye nwa o, onye ọla ebube ndewo. ụmụ gị na-enye gị ekele o, onye ọla ebube nara ekele m o, Chama na-eme mma onye ọla ebube ndewo. eze m ịbụ onye ọla ebube, Chimi ịbụ onye ọla ebube o, onye ọla ebube eshe. Ihe ọma niile mara mma n'ụwa gị na-emerụ ụmụ gị, onye ọla ebube ndewo. Onye nyere nwa ọhụrụ n'ezinụlọ nke na-abịa n'iru gị, onye ọla ebube ndewo. Ndị nyere nwa na-enye gị ekele o, onye ọla ebube leyi, onye ọla ebube ahụ. Ụmụ gị na-enye gị ekele o, onye ọla ebube, onye ọla ebube. Chukwu na-enye n'ụwa ewo, anyị si gị nara ekele o, Igbo na-eche ndụ m ahụ. Eze nara ekele m o, nara ebe ọtụtụ njiri bịa n'iru gị chi okike. Onye ọla ebube na-enye n'ụwa anaghị ego ma nta, imekwala ya ọzọ. Onye na-enweghị nwa ka i nyere nwa n'ezinụlọ ya, onye ọla ebube ndewo. Eze nara ekele anyị, odogwu kata nka mee, Igbo na-eche ndụ ma. Onye ọla ebube ndewo. Anyị na-enye gị ekele o, onye ọla ebube ndewo. Let us pray.
Lord, we give you thanks for your mercy upon your children, for your faithfulness, for this wonderful gift you have given for the baptism of this boy. We thank you, Lord, for opening this gate in this family. Father, may your name be exalted in Jesus' name. Amen. We thank you for Echezona, for seeing her through the peril of childbirth, keeping her through the pregnancy, giving us this wonderful evidence. Lord, we thank you for God's power, and we thank you for Obienu's family, for all you have done. Receive them and receive their sacrifices in Jesus' name. Amen. This baby that have been accepted, baptized by you, you own him. You will keep him. You will sustain him. You perfect your purpose in his life in Jesus' name. Amen. Lord, he will shine forth like light. He will never, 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 never grow dim. The light will never grow dim in Jesus' name. Amen. His sun will not go down by the day. And we pray, oh Lord, that in his generation, he will stand out in the name of Jesus. Father, for this daughter, going through this way of women, Lord, as much and as many times, you will keep your word in Jesus' name. All she has lost, may you restore. And we pray for your son, the father of this family. Lord, you will magnify your name in his business. All his endeavor, let him receive open heaven. As he have done this bountifully, open greater doors for him for exploit in business and career in the name of Jesus. Lord, for training this child, they will not fail you. We pray for godparents, they will do their duties. For friends and well-wishers that have joined them to this altar, joys will be multiplied upon you in Jesus' name. Those that are seeking for the fruit of the womb, may the Lord answer your prayers. All the point of your need, may the Lord grant your heart desires. Unto the gracious hand of the Lord we commit you. The Lord bless you. The Lord keep you. The Lord lift up his countenance upon you. May the Lord be gracious unto you and give you his peace, now and forevermore. Amen. Chineke mi dị mma, ịdị mma. Chineke mi dị mma, o. Ezi Chineke mi dị mma, o. Ịdị obi mma. Ezi Chineke mi dị mma, o. Chiokike n'ịsọgbugo m, o. Chineke mi dị mma, o. Ịdị obi mma. Onye nwe anyị nọnyere unu, ka anyị kpere Chineke. Ezi Chineke dị nsọ dị nsọpụrụ, anyị na-enye gị ekele n'ihi ṅụrị ọṅụ nke General Harvest na chọọchị gị bụ St. Stephen's n'ụbọchị taa. Onye nwe anyị, ụmụ gị enyela gị onyinye n'ụzọ dịgasị iche iche. Ekwubie bụ okwu n'elu isi ụmụ gị niile n'iji ozi nke ụbọchị taa bụ aja chụrụ Chineke. Ọ ga-amịtara unu ezi mkpụrụ n'aha Jizọs. Ngọzi n'elu ngọzi ka izu ụka ga-ewetara unu, wetara ụmụ unu, wetara alaka unu niile n'aha Jizọs. Amarije nke Chineke ga-ezute onye ọbụla n'ime unu n'aha Jizọs. Onwe gala eze ọchịchịrị ọbụla nke ga-enwe mmeri n'ebe unu nọ. Ya mere, ekpuchite m unu n'ime ọbara Jizọs, ya na alaka unu niile, ka nchekwa nke Chineke dịgidere na-ebi ebi, ka ha rabụ arịrịọ maọbụ na-elesi anya ya ike site n'oche eze amara nke Chineke. Chineke were ya chọọ unu mma n'aha Jizọs. Onye nwe anyị, anyị na-echetakwa ụmụ gị ndị chọrọ gị aja nzuzo. Anyị nwetara 10,000 baji ekele maka successful eye surgery. Enwetara 2,000 baji ekele for successful job interview. Onye a nwere okwukwe na ga-enye nyere ya amara ịgaza ajụjụ ọnụ maka inweta ọrụ, na ị ga-esi otu a mee ka enye ya ọnọdụ ịrụ ọrụ. I nwetara 31,200 sundry prayers and thanksgiving. Enwere ego nọ na tight envelope. Gị Chineke aja na-adị ezi mma.
ma ndị oghe ebi ebi n'aha Jizọs. Ebumnuche ha ji wee chụọ aja onye nwe anyị ka iweta ya na mmezu nye ha. Chineke na ebere ga-ekwubie m okwu na ụmụ gị ndị a ga-ebi ndụ n'uju nke ihe onwunwe. Amechi Citadel dị mma, Eke nwa Chigozie, Nkam Igbo Chizọbam, Obi nwa Ọgọchukwu, Onyeka ka m si yọọ Chukwu, Emenike nke ọma, Obienisi Chika, Okonkwo Chinwe, Nwachukwu Juliet, Shedrack Ikenna, Achime Ifeoma, Egbo Blessing, Okezue Oluchi, Okoli Eziaha, Onye na uche ya Rose, Ụgbọaja Caroline, Afakụ Daniel, Ewuchie Joshua, Nwosu Miracle, Okeke Okechukwu, Ọpara Patrick, Sebastian Linus, Ugwuanyi Samuel, Ukegbuchikere, Umezulike Raphael, Iyito Edith, Nnamdi Ofasia Ogechi, Ejikeme Joseph na Thompson Okenna. Onye nwe anyị imeela, ya tụkwasara ụmụ gị ndị afọ ọzọ n'ala ndị dị ndụ. Gaa n'ihu n'ichebọpụ ha na mbata ha, si otu a mee ka iru ọma gidigide ha niile, mekwa ka ọṅụ ha zuo oke n'ime afọ ọhụrụ nke a. Chineke nke agaghị abụ afọ ikpeazụ nke ụmụ gị ndị a. Ọtụtụ afọ nke ogologo ndụ na ahụike na-aga m n'iru ka ị ga-eji wee chọọ ha mma n'aha Jizọs. Ya mere, ezi Chineke anyị ngọzi niile nke anyị nwetara n'ebe a n'ụbọchị taa, ọ ga-adịnyere anyị, dịnyere ụmụ anyị na alaka anyị niile, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọbụla ka anyị na-apụ n'ilo, Chineke agba nke abụọ n'ememe nke ụbọchị taa, naanị gị ka anyị na-arịọ ka ọ chịa isi. Ihe anyị ga-eri, ihe anyị ga-aṅụ, anyị agọzie ha n'ime ọbara Jizọs. Ahụ anyị ga-anara ha wee nata ọdịmma gị n'uju, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ugbu a, ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile. Abụ anyị ga-eji wee pụọ, abụ 323 ọ dị na page 10. Ka anyị kelee nna anyị ugbu a.
God our Father, we return thanks, honor, adoration to your holy name for the celebration of today, which is still continuous, because we know after this first aspect, there is this second leg, which we are entering into now. As you have blessed us and you were with us in this first leg, even this second leg, Father, it shall be a fellowship with you as well, in the name of Jesus Christ. And we pray, oh God, that